toonu Chineke. Anyị na-ekele unu ndị nna anyị, ụmụ okorobịa, ụmụ agbọghọbịa, ụmụntakịrị, ndị enyi anyị niile. Anyị na-asị ka Chineke gọzie unu n'aha Jizọs. Aha m bụ Okwuọma Blessing Salako. Abụ m nke a wụ di m, onye isi Rim Dominion Christian Center. Ọ bụ m bụ nwunye ya. Ọ ya mere anyị ji bịa ka n'oge a na-asị ka anyị kpere unu ekpere na ọrịa na-efegharị ebe niile ọ gaghị ejekwutego n'ezinụlọ gị n'aha Jizọs. Ọ bụrụ na ị na-agụ akwụkwọ nsọ gụzie ya ọfụma, ị ga-ahụ dat na mgbe ụmụ Ijipt na-ekwere ka ụmụ Izrel wee laa, o nwere ọrịa dị iche iche Chineke tinyere n'obodo ahụ. Ọtụtụ niile o si fegharịa o metụrụ ụmụ Izrel bikos na Chineke nna nọnyere ha. Ya ka anyị ji na-ekpere gị ekpere n'ụbọchị nke taa na-asị dat na ọrịa na-efegharị a na-akpọ COVID-19 coronavirus ọ gaghị erutego n'ezinụlọ gị n'aha Jizọs. O nwere ike ya wuru na ị nwere nri ị ga-eri o, ama asị gị na Chineke ga-ezite onye enyemaka nye gị n'aha Jizọs. O nwere ihe ndị isi obodo kwuru, ha sị ka anyị kwụọ aka anyị, ka anyị kwụọ ya ọfụma, ka anyị kpuchie imi, ka anyị ghara ịpụ apụ, ka ọrịa ghara ife anyị. Anyị na-asị biko mee ya ọfụma ka ikwe ya ghara ịda n'iwu. Anyị na-asị na otu a Chineke si leta ụmụ Izrel nwere ọrịa zutere ha n'aha Jizọs. N'ụbọchị taa ọrịa agaghị ezutego n'ezinụlọ gị n'aha Jizọs. Shalom.